Igbo ndị ọma na-ege m ntị, ekele m kelesi unu ike. Nwanne nwoke bụ Mazi Uche Ijegalu abịara n'ọgbọkọ si abịa iwetara unu ihe anwụ ma ndị ewetara unu nke anyị kpọrọ anyị ndị Igbo. Tata anyị ga-atinye ọnụ n'ihe dị ya dị iche iche, mana ị na-anya ịafụ na tata maka anyị na nnukwu ofisi otu onye nnukwu ọkaikpe onye ihe na-abụ ụda na Naịjirịa dum. Mana tupu ma gaba dị iru m ga-achọ ka maka ndị Igbo si na ụkwara na-adị mma na onye onye kwara ya, ọ ga-eji ọnụ ya wee kọrọ anyị onye ọgwụ ọkọchazịa ebezie tiwe ya abụ aka Igbo nsogbu n'ụfọdụ. Chief, ekele nkelezie gị ike. Ndewo. Biko ị agwa ndị Igbo onye ewu ikuzie nke ahụ mara ebe anyị na-eti. Igbo mama mụnwa bụ ọkaikpe BAB EWUZIE Akufechaa Ikembosi Aguejiejemba ndị Ekwsigo Okwuouoru Anambra Ogbuefi Kaduna Mmirinezorotia ndị Igbo Odaopuo na Ngwo na Nkitipa na-agba ndị ọzọ maka niile pati Unu abụọ ka afọ asị ada ndị Igbo si n'onye ihe ọma bụ ihe ọma ejiri aka ekpuchi ọnwa nnọọ ka afọ asị ada nnọọ ọ bụrụ nnọọ ibe niile ọ gbara afọ obere ngwa afọ Akufechaa Ogbuefi Akufechaa afọ na-agaghị mgbe ọdụ nnọọ kodere ya n'akwụkwọ nnọọ ma ọsịrị ọrụ n'afọ iji agosi na onye a bụ nnukwute onye ọkaikpe. Eke o si na dị anyị bịara ikene ya nnọọ o wee sị anyị na anyị naba ma sị ya mba o nwekọ ya anyị naba na ebe a bụ ụlọ ọrụ ya, mana isi ka o si etokọpụta nnọọ n'ọrụ ya anyị nwa bịa na nke dọk ka anyị kene ya nnọọ mana sị o nwekọ ọzọ anyị bịa ndị n'oge otu a ama n'onu ya na ụlọ ọrụ nke anya. O si na biko Chief Ogbuefi ịma na bụa bụ onye isi ndị na-afụ maka ọkaikpe na IGBO nke Kaduna. Anyị anụgo ihe ọma dị iche eme mana ọ bụrụ ihe anyị aka ebe ọnụ taa. Ihe nkele isi ọnụ taa ka echi isi bụ ihe mere ụmụaka anyị ka anyị mụta, ma ndị a mụrụ na Lagos, ma ndị a mụrụ na Kaduna, ma ndị a mụrụ n'ebe ebe ndị ọzọ ihe gbasara asụsụ Igbo. Ịchọ ọkachị mara ụmụaka anyị na ọ na-ahịa ha ahụ isi asụsụ Igbo. Ihe nwụrụsi anyị n'aka ọ na-agụba adịrọ nkọ ọmụpịta ihe na-eme na ụmụazị anyị adapụ ndị afọ Igbo ndị a mụrụ na ebe a na-akpọta nsọ ihe bụ tupu ndabara ajụjụ ọ dị mma ka nkọwara ndị Igbo wee sị ha yọọ ha gbaghara na ndị Igbo wee na-agwa ndị Igbo maka na mmamụcha nze nze ụtakwaje ka bọọdụ Igbo wee kwa iri skụl dị akwa ndị bekee mana ka ya bụ iru nwa kiri adị wee na-agụ ya ahụ na ọ dị ọrụ ọsọ mma ọwara anya si na-efe na ọ bụ na mụ mana ụnụ na-abịanụ ahịa mmadụ n'ụdị mana ọ bụrụ bịa na Fraịde n'ụlọ ọrụ ma ụlọ akwụkwọ m na mbụ onye Igbo mana taa anyị na-ede n'ụlọ ikpe emme iru nke ndị Igbo ji ikpe na-asị na mbụ ịkọ ọgwụ ahịa ekwe so ndị Igbo nwe m biko gbaalụ na mụ debobia n'ịbịa n'ihe ọ jụrụ gbasara ụmụ anyị gasị ya na nwoke taa ya na ha asụ Igbo ọ na-ahịata ahụ ịsụ Igbo kama na-asụsụ oyibo maọbụ ndị amụrụ n'ugwu Awụsa asụba Awụsa sef maọbụ ndị rụrụ na Lagos na ha asụ Yoruba abụzie Igbo amụrụ na ya ọ ikolite ka ọ bụ ma dịka ezie onwere onye Igbo ya nụpụtasị ka abụọ ya nụ na asụ ya mana adị ama mgbe e ji eme ya maka ha pụta iche na ụmụaka na anyị na-emere ha ihe ọma na-ahụ n'ụlọ akwụkwọ ka e nwere ike na-asụ ha asụ ya dị na-ahụ onye ọbụla mmadụ jụọ ha azụ ka ha nwee ike ịsawu maka na ndị Igbo bụ Naịjirịa bụ ụwa niile. Ndị Igbo abụọ sọsọ ebe ahụ ndị Igbo ka na-anọ na steeti ise enwe na Igbo ukwu anọ ma gụkwuo ma ndị ikpere ọ bụ na ya anya hụ na
eke ndị Igbo ụzọ na-abụ n'ọhịa ka kpatara onye Igbo ọbụla mụrụ nwa ga na-echebu na nwa ya ama mbụ ebe akwa ya anọtụ na nwa ya akụkụ ibe ha o wee mụnwa ya asụsụ ọ ga-eji nwere na-akparị nkata ya na ndị ọzọ abụrụ ndị Igbo na-akparị nkata ma ndị Yoruba ma ndị Awụsa ọ ya kpatara ndị Baịbụl a na-amụ ma eme ya iji kwuo na Ọnịcha otu mee mmadụ Ọnịcha otu otu Ọnịcha ndị niile ebe a bụ ndị na-azụ ahịa imirikiti n'ime ha ahịa edewu agbasara amandewu ọsụọ mana amụọ nwa iji gwasị onwe ka ikwukwe na-ekwu ahụ na nwa m anaghị anụ Igbo achụkwa kọ ị na-asụ nwa m Igbo na-anụ Igbo onye bi na Igbo na-asụ ndị nwa amasị ukwu oyibo na-esi asụ mana maka ndị Igbo na-asị onye mụta nwa nwa ya ka ya ewesị ka nwa ya eje ka zik nwa ya eje ka ọdụmekwu dukwu nwaanyị abụrụ anyị aka na-ebi ahụ bụrụ abalị ikwu okwu na ndị Igbo ji wee biri na kenesi dike ha prọfesọ ha enyi nchọkụ ndị niile ndị Igbo ji wee biri nwaanyị dịka ha dịka nwa ya sugbo mana ama na anyị na-eme misteki mana taa gbuo anyị amatago na ya bụ ihe adịrọ mma anyị wee obodo taa dịrị mma ma dịrị gaba mụnwa na-ekene gị nwa na ndị otu gị na-eme ka asụsụ Igbo nwee ike dị karịa anyị nwa ụmụ nwaanyị bụ ụmụ nwaanyị a na-asụ Igbo mana anyị nwere ihe ọzọ asụsụ Igbo anyị bụ Igbo agwụna maka Igbo mụnwa niile ọ bụrụ iche ekizi ife na-emekịta agba ọjọchara ndị obodo maka na Igbo ewee kwana asụsụ anyị ahụ baa n'ihe ọbụla onye ọbụla na-asụsụ Igbo iru na na-eme onyonyo film niile a na-asụ n'Nollywood Igbo a na-asụ na Igbo na ya a na-asụ na Igbo na ya efugo ya asụ Igbo na ya beziri ifu na ndị Yoruba na-amụsụ Igbo ndị ọzọ na-amụsụ ndị Igbo ndị anyị na-ekwuzi na ọkwa egwu Mike Ejeagwu kemgbe afọ 1993 ka ọ bụ ya azụ enyi na-aga na-eso n'azụ onye a na-agụkwa ya na onye bụ onye Igbo na-agụ ebe egwu enyi na-aga na-eso n'azụ ma ndị ugwu ma ndị Yoruba ma ndị ọcha ya gosi na ndị Igbo ọ bụ ụfọdụ ụlọ ụka ụfọdụ adọkọta mbọsị anọ wenye ya elu n'ihu ụlọ ụka ọ na-ahịatụta ebe ahụ enyi na-aga na-eso n'azụ gwogwogwo so ife a anyị na-akpọ acculturation ka a na-akpọ Igbo oyibo ndị Rome bụ ebe ndị Igbo niile bụ Katọlik gbasaziri ozi wee kwuo na a na-akụ ụka na-agbasa ozi ọma na-eme ya Igbo omenala ndị Igbo o wee na-abata n'ime ndị Igbo a na-emezi owe na-agbasasị na-agagharịsị a na-akụ ụka n'Igbo n'ije Igbo a ndị Igbo anachịchata ogo kịta ugbu a wee fụ na ihe a na-eme adịghị mma wee kwechizie kịta adịghị ma ndị Igbo ka ha si eme ihe ọbụla ha kwesịrị na ha ekwesịgo ya bụ na ụmụ egwu atụrụ ụlọ Igbo chinchin aga onwe ya ọzọ a na-eme ịgba ahụ ndị nọ n'ọrụ oyibo Kaduna mana ịkwesị Igbo mma sụọ Igbo sicha ya ọfụma ọfụma mana isi nsọ Hausa mma sụwa Hausa ka a na-ejibu Igbo amaka na Igbo onye nche ya nọ Igbo na achịkọ ọ dị ka ha bụ ndị Igbo ụmụ ọbụla onye Igbo amaghị Igbo amaka Chineke ama nkwe Chineke ama nkwenata o nwere ihe okwu tọrọ m ụtọ ọ sị na ndị Igbo na-amụ nwa ha gụọ ya taa bụ gịnị taa bụ gboo onye ọbụla kwuritere nrọ tata kwuritere n'oge ụmụ Igbo na-anụghị okwu biko gụọ nwoke agaghị ntị gụọ nwaanyị na-ege anyị biko ọ na-adịkwana mma mmadụ kwuo ihe bara uru iwere ya eme ihe maka eme ihe ka esi eme ihe o meghị oyie ihe onye kwuru okwu dị mma ewere ya n'ihi na okwu dị mma adị mma biko ekwufu oge ka maka asị na ekwuchi nke anyị ekwu echi ekwuchi nke anyị ekwu echi ekwuo ya tata amakwụkwọ nke anyị ekwu echi maka anyị kwubere di ya ma o nwere ihe chọrọ ego tupu anyị emechie nke taa o nwere ihe ndị ya na-akpọ respect a na-akpịa nsọpụrụ wee na-ajụ
nsọpụrụ a o nwere onye dị iche n'ụwa ọrụ ndị dị iche ekwesịrị na-asọpụrụ iche ọ nsọpụrụ dị ka anyị kwesịrị na-asọpụrụ mmadụ ọ maka na amaghịzi ya ndị ji ego sọsọ ekwesịrị ndị sọpụrụ ka ọ ndụ amaghị m achọrọ m iche n'okwu n'ọnụ mana anyị mara ihe na-ekwu okwu ebe a bụ nsọpụrụ ekisi ifu nsọpụrụ na ụmụ ndị ga-asị na nsọpụrụ adọghị na redio na-epụtara ife a na-ekpata igwe ego onye kpatara ego onye nsọpụrụ na na-asọpụrụ ndị okenye anyị uru na ekwenye na nke ahụ maka na mgbe gboo enwere ka ndị Igbo si asọpụrụ ndị okenye dị iche na ndị Yoruba ma ndị Hausa si asọpụrụ ndị okenye ndị Igbo na onwe ha nwere ebe a na-akpọ na ha bụ Republicans Igbo ama eze Igbo kwenyere na eze nwa ọha nwee eze nsọpụrụ dị n'ala Igbo bụ aka nnukwu akwa aka ndị abụọ ka akpata nwata ahụ bụ na amụrụ ojuara afọ ọpụta ọ na-asọpụrụ okenye ya ọfụma o nwere ego ọ dịkwu n'asụsụ Igbo ọ bụ na ebe ndị be anyị si wee bịa ewere ma ha atụ maka ndị Imo dede Romanus dede Kalu dede Fidelis dede Okeke dede Ọjị Ọkafọ ama kpọrọta okenye afọ ya nkere eze a ga-eti na nwunye ya dị special dede asị nna anyị aka kpọrọkwa anyị ya kpatara ịpụta afọ ndị okenye ewunata na eti aka anyị abụọ ndị Yoruba na-edine n'ala so because ndị Yoruba na-edine n'ala ọ ego n'ime obi ọtụ ụtọ bụ ụtọ okenye onye odinekwa n'ala ọ ya na-akpọ pretenses ma ndị Igbo na-apụta ọ ya akwụ ọtọ nna anyị mụọ wepụta ka ya na-ekele ọ respect anyị egosi anyị ka anyị amụta afọ n'ala maka ọbụghị omenala anyị enwere kọmputa n'azụ enwere respect amagbu ndị Igbo adasị na nwata kwọchịa aka inwe echekwu nwatakịrị na ojefu ndị okenye isi awọ ọzọ otu ya ka ọzọ eri ịtọ ọ bụ ya maka onye achịrị ọzọ bụ ọzọ ibe ya si na nwata kwọchịa aka enwere respect na Igbo onye si na ọrụ si ya nọ na si onye si na obi adọrọ m ụtọ taata onye ahụ igbu onwe ya mana ka o si ekwu ya n'ọdụnọkodere ya ede ọdụnọkode odochi edeji ọnụ akwụkwọ na-abịa n'ime akwụkwọ ọ na-apịa anyị isi nnọọ ọdị nnọọ ka ya ndị bekee na-akpọ kọmputa ọ na-ada gwomgwomgwomgwom biko anyị akwụsịnata ya tata mara tupu ị na-akwụsịkwa mara na eziokwu na-aga mana asị na-ata adụ n'ọnụ mana ndị be anyị si emere ọsịsọ emere ọdachi na osite adịrị mma gabazie adịkwu na ọrịa na taa agwụo so taa agwụ ezie na ndị Igbo ka nwere big hope nwere obi ntanye atọ anyị na-eme ọfụma ndị Igbo jide n'okonuchi mana ka anyị mụrụkwa anya ka ya bụ nwa ọkụkọ na-akpa nri ewe n'anya Igbo focus on what we are doing. Anya gidere na team and the team. And we're proud of ourselves as people. We be only mommy Ijegalu to the economy. Any group they for who proud, self-contented person. That's why we like the Federation of Nigeria and outside. Because everybody is intensive. So we do a full net and but if we are not to have go succession. I had the very madam. I had the welcome man. Peace loving people of Nigeria. For one day by now, people have attack. Can go this country Nigeria without you this country getting nowhere. That is what we are having presently. Ibamaka.
ụzọ mmadụ ka m tiri na mbụ ọ dị nnọọ ka m nọrọ nnọọ kwube nnọọ ya ifuo ihe ọ kọwatara n'ikpeazụ ọ bụla na egwu ada atụ afọ o wee mee gịnị o wee bụrụ ụzọ gụọ nwoke na-ege m ntị gụọ nwaanyị na-ege m ntị dị na-anụgo ọnụ ihe nwanne anyị nwoke kwuru o kwuru ekwu elu ka nwafọ Igbo si ekwu okwu ọgbakọrọ elu ka a si amakwu mmadụ na-alachi ya ka a si alachi ofe wee yiri nnọọ ka esi eyi akwa na-aṅụ asụsụ akwa asa aṅụ mmiri Chief Barrister Ogbuefi Akufechaa ekene gị kenesie gị ike maka na ntụmọdụ asị n'ọrụ pụta kịta ego bie n'ahịa ego eju nnukwu maka osi na anyị kere gị n'ihi na ikwu mere gị iburu onye Igbo onye na-ege m ntị biko ịchọ ka m na gị gbakọ ọzọ ịchọ ka anyị chịkọrịta uche onwe ihe ịchọ ka m na gị kwụnata onwe ihe ịchọ ka ndị Igbo mara maka ya ọ bụ maka ahịa ị na-azụ ọ bụ ụka anyị na-aka ma ọ ihe gbasara ndị Igbo ndị eme ka Igbo na-eto ọ chọrọ ka nwa nwoke nwunye gị ma nwa gị nwoke nwa gị nwaanyị bịakọta ọnụ ka a na-amụkọta asụsụ Igbo anyị na ebe anyị ịchọrọ inweta anyị n'igwe ntị ị ga-enweta anyị ọsịsọ na 081 22 80 76 71 maọbụ enwetakwa anyị na 0809 46 46 206 ị ga-afịa ọ na-aga nnọọ n'ihe onyonyo ị ga na-afịa ị na-ekiri anyị na-eme gara afụ nọmba ahụ na-agara onwe mana ịchọkwa nwetezi anyị n'ikuku nke ndị bekee na-akpọ webụsaịtị ị ga-enweta anyị na www.prosium.rtv prosium.rtv ị ga-enweta anyị ka a si aspelụ prosium bụ PROCYON ideghe na etinye RTV na soshal midia platfọm ọbụla nọ n'ụwa anyị nọ n'ime nke ọbụla nọ n'ụwa itinye ha na Prosium RTV ma ọ Facebook ma ọ Twitter o X nke ọbụla anyị nọ n'ime biko ọ na-adị mma ka eme ihe ka esi eme ihe n'ihi na ime ihe ka esi eme ihe omegide oyihe ihe biko ekele m ekelesi unu ike afa m ka bụkwa Mazi Uchenna Ijegalu nke na-ewetara unu anyị bụ ndị Igbo na Prosium Television na Radio biko ọ dị ụbọchị ọzọ anyị bịara ndewo